Una bawula ma aju onye mbuge ande madu buga kwa no nwe ha ndị anyukuli ogro lo nwe Eblebe na goro onwe ya n'elu ụwa sọwode ya na-ebu Eblebe na goro onwe ya n'elu ụwa saga ya dị ọcha o ndị mmadụ jikwa n'ofe obi na-egbusi n'ibe ha na-ebo ya ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbole o Eblebe agrolo onwe onye mere ka mere ọkpọwa ebelebe o onye gburu ọkpọwa ebelebe driver ṅụcha mmanya my brother ya were gufu n'ugwu n'isi ya buru ụgbọala tinye isi n'ụzọ jele ndị mmadụ kpọgbusi ya tụma a ga-ata ya ụta ndị mmadụ na-akpọ ndị ma ahụ agagharị ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbuola onye mere ọgbawa ebelebe o onye gburu ọgbawa ebelebe o unu gba n'imoto nse ebuga ndị mmadụ unu gba n'imoto nse ebuga onye jiri mmadụ egbuo nwanne ya ndị mmadụ na-akpọ ndị ma ha agagharị onye jiri egbe gbagbuo nwanne ya ndị mmadụ na-akpọ ndị ma ha agagharị tụma a ga-ata ya ụta ndị mmadụ na-akpọ ndị ma ha agagharị ndị mmadụ ole n'oge nche ebuga o unu gba n'imoto nche ebuga ndị mmadụ unu gba n'imoto nche ebuga mmojiri je gbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya o egbojiri je gbagbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya o oge o jiri gawa my brother adịghị ka ọ gwara m a na-ebu ome ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe egbuola onye mere ka o mere ọkpọwa ebelebe o onye gburu ọkpọwa ebelebe o ụzọ nna gwa n'imoto nche ebuga ndị mmadụ Chifu Okoye gwa n'imoto nche ebuga o ole n'otu nche ebuga o Nze Njọ Nnasị ole n'otu nche ebuga nọ ọkpụzụwa nọfamụzụ unu gwa n'imoto nche ebuga o Joyi gwa n'imoto nche ebuga o Lolo Bishop unu gwa n'imoto nche ebuga o ndị ụwa gwa n'imoto nche ebuga mmojiri je gbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya o egbojiri je gbagbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya o oge o jiri gama my brother adịdị ka ọ gwara m ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti sebelebe egbuola
Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwode ya na-ebu. Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa saka ya dị ọcha o. Ndị mmadụ jikwa n'ufu na-egbuchi n'ibe ha o. Ma na-ebo ya ebubo onye ọbụla na-etigbu sebelebe egbole o. Ọgwụ ọgwụ onye mere ka o mere ọkpọwa ebelebe o. Onye gburu onye gburu ọkpọwa ebelebe o. Unu gwa n'ime moto nche ebuga ndị mmadụ. Unu gwa n'ime moto nche ebuga o. Ole n'otu nche ebuga o. Aka m dị ọcha o. Ọ dịghị onye na-egbu o. Aka m dị ọcha o. Aka m dị ọcha o. Aka m dị ọcha o. Ọ dịghị onye na-egbu o. Ọ bụ onye m na-egbu o. Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwode ya na-egbu o. Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa saka ya dị ọcha o. Ndị mmadụ jikwa n'ufu na-egbuchi ibe ha. Ha na-ebo onye ebubo onye ọbụla na-etigbu sebelebe egbole. Omenio ọnọdụ akụ Naịjirịa adị mma. Nwanna wuru ọnọdụ ebe gị mara ebe. Ị na-agụla ndị kwesịrị inyere gị aka, cheta ebe ndị kwesịrị inyere aka. Bụ n'uche sam kwesịrị inyere ha aka. Asị ihe ejila ọnụ masị na njuru inyere ha aka. Ntukwu na ha agụla mgbere mmadụ ekweghị ihe. Nwanne m ọ bụ sọ nọdụ agụ adịghị mma o. Ọnọdụ aka adị mma. Ndị bụ n'uche sam kwesịrị inyere ha aka. Asị ihe ejila ọnụ masị na njuru inyere ha aka. Ntukwu na ha agụla mgbere mmadụ ekweghị ihe. Nwanne m ọ bụ sọ nọdụ agụ adịghị mma o. Ihe ahụ ibuga n'uche si na njuru inyere gị aka. Nwanne m ọ bụ sọ nọdụ agụ adịghị mma o. Ihe ahụ ibuga n'uche si na njuru inyere gị aka. Nwanne m ọ bụ sọ nọdụ agụ adịghị mma o. Ọsọngọ onye n'elu ụwa, mama m ochie ọsọngọ onye o. Ezi mama m o, ime gị dịka eze nwanyị ọ na-agụ m agụ o. Ma ọnọdụ agụ Naịjirịa bụ ihe na-apa m aka o. Maka ọnọdụ agụ ya adịghị mma o. Ezi dadi m o, ana m echele echichi ihe ọma m ga-emere ga-emere. Ma ọnọdụ agụ Naịjirịa bụ ihe na-apa m aka o. Maka ọnọdụ agụ adịghị mma o. Ihe ahụ ibuga n'uche si na njuru ilete ya ezi nne m ọ bụ sọ ọnọdụ agụ adịghị mma o. Ihe ahụ ibuga n'uche si na njuru ilete ya ezi nne m ọ bụ sọ ọnọdụ agụ adịghị mma o. Ọnọdụ aka adị mma. Erieta echewechi
nwanne nke m o ana m ejele echiche otu nsi enyere gị aka o ọnọdụ akụ Naijiria bụ ihe na-apa m aka maka ọnọdụ akụ ya adịghị mma o nwere ndị mbuche n'uche ndị m kwesịrị inyere aka asị ihe dịla ọnụ masị na njụrụ inyere aka ntupu na ha agụla mgbere mọda ekweghị ihe nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma o ọnọdụ aka dị mma ọnọdụ aka dị mma shifti anyị nwoke nọ na n'olu m nwanna were kwe ebe gị mara ebe mmụọ ọ bụ ọnọdụ aka ọjọọ mụrụ onye ọbụla ka ụmụ ji ozu kredit na mọchụarị ọ dị egwu aga lie mmadụ 4 days after the burial day o setiela. As you remember what I'm supposed to do for you, don't forget what you're supposed to do for yourself. And so now, as you remember those who are supposed to help you, don't forget those who are supposed to help now. Dr. Benjamin, ọnọdụ aka dị mma. Gichetele ndị kwesịrị inyere gị aka ga-echetekwa ndị kwesịrị inyere aka gichetele ihe kwesịrị imere gị chetekwa ihe kwesịrị imere onwe gị Sir Roland Nwannakwụ ọyọyọ ọnọdụ akụ Naijiria ajọọla njọ ọnọdụ akụ ụwa niile erieta echewe echi ọ bụ ọnọdụ ọjọọ ọ bụ onye yiri akpa ọ zụrụ mbụ echere na onwe ezuoleri n'ihe akwa akpuchikwa na ebuka ahụ ọnwa magide ụwa George ụwa wa magide ụwa George ndị ebu n'uche sam kwesịrị inyere ha aka asị ihe niile ọnụ masị na njụrụ inyere ha aka ndị ukwu na ha agụla mgbere mọda ekweghị ihe nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma ụgbọ sọngọ onye n'elu ụwa mama m ochie sọsọngọ onye nwanne nke m ana m ejele echiche otu nsi enyere gị aka ma ọnọdụ akụ Naijiria bụ ihe na-apa m aka maka ọnọdụ akụ ya adịghị mma ndị na-achị Naijiria ebuola obodo anyị ya bụrụ ego ha na-eze ebula obodo ọzọ ewere ụmụ Naijiria due n'ọnọdụ ịta ahụ due n'ọnọdụ akụ adịghị mma ewere ego ha na-eze anazụ ụgbọala zụklai ewere ụmụ okorobịa due n'ọnọdụ enweghị ọrụ ụmụ okorobịa anọkọta n'efu ha na-ezochi maka ọnọdụ akụ ha adịghị mma arịrịọ nrịọ ka ndị ji egbe na-akụrụ aka ha asị ihe dịla ọnụ mma ebunye ha bịara ịnara ego kwesịrị were ọnọdụ ebeghị mara ebe m bịara n'ọnọdụ akụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere gị aka nwanne m ọwụzọ ọnọdụ akụ adịghị mma
ọnọdụ agụ adịghị mma ụmụ okorobịa anọkọtara efu ha na-ezochi ụmụ okorobịa anọkọtara efu ha na-ezochi nwanne nke m maka ọnọdụ agụ ha adịghị mma arịrịọ nrịọ ka ndị ji ego na-achụrụ aka ha asị ihe ejila ọnụ m ebe onye ha bịara ịnara ego ha kwesịrị iwere ọnọdụ ebeghị mara ebe m mara na ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma ihe anyị buga n'uche si na njụrụ inyere ga nwanne m ọwụzọ ọnọdụ agụ adịghị mma. Ọgbanganga ya kpalara m nganga uwe enweghị isi eze ha ka ego onye jiri akụ ụwa anyị isi onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m iji akpa nganga uwe iyi na-akwa onye tele ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike ekpere onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m iji akpa nganga uwe iyi na-akwa onye tele ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike ekpere nganga kpalara m onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m iji akpa nganga uwe iyi na-akwa onye tele ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma mụ jisi ike ekpere ome nganga emenere m maka chukwu emenere m iji akpa nganga uwe iyi na-akwa ndị tele ọdịmara gị nganga nke m nọ n'eluigwe ma mụ jisi ike ekpere onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m iji akpa nganga uwe iyi na-akpa onye tele ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike ekpere nganga kpalara m onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m iji akpa nganga uwe iyi na-akpa onye tele ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike ekpere ọ ka ọ dị ọkpa nganga gbaa n'ime Chineke ihe a ji anyakwa n'isi bụ na anyị amara na Chukwu
ụwa ọkwa n'ihe efu ejighị eme ọnụ ọ dịghị ewu onye nganga gbalara m maka Chukwu gbalara m nganga omenganga emenere m maka Chukwu emenere m nganga osadio nganga nke m nọ n'eluigwe ma m dịsi ike mere onye nganga menere m ọkpa nganga gbalara m mmanụ akpa nganga okosadio nganga nke m nọ n'eluigwe ma m dịsi ike mere ọkpa nganga gbalara m nganga onye nganga menere m okosadio nganga nke m nọ n'eluigwe ma m dịsi ike mere iwere uwe nakwa eme nganga ịma na ọ bụ ya ma anyị ihe iwere ego nkụ eme nganga ịma na ọ bụ ya ma nganga kpalara m onye nganga kpalara m nganga kpalara m onye nganga kpalara m ijapa nganga m ehi na-akpa onye tere ọdịmara nganga nke m nọ n'eluigwe ma ndị isi ike kpewe ekpere eze aha ka ego anyị nọkwara eze aha ka ego karịa mmadụ na-esi isi ụtọ agụ uwe enweghị isi n'ụwa ego uwe enweghị isi iwere ego uwe mee nganga okosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpebere eze aha ka ego eze aha ka ego okosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpebere ọ na-akpọtụ n'oyogoyo recording studio bụfuru Mbaise ebe a nọ omenganga ya emenere ya Chief and the Lolo Sylvester Nwogwu nwoke osisi wan of Ogbofe anyị ekelele gị na lọlọ gị maka 15 nke unu nọ na alụmdi na nwanyị unu makwa na eze aha ka ego kedu gwanụ maka eze ji Alban Nwogwu eze ji ga-adịkwa ọkwa nganga ya gbalara gị Injinia Calistus Njọkụ eze chinyere wano eme dike choko na eze Injinia Bigbo ọkwa nganga ya gbalara gị Prọfesọ Chief Oliver Njọkụ Bishop ekelele gị ọnwa fochoko na eze
eze agha nke ego n'elu ụwa ogosadio nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere nganga kparara onye nganga kparara m nganga kparara m onye nganga kparara m ijaba nganga bụ ezi na-akpa onye telọdụ gị nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere nganga kparara onye nganga kparara m nganga kparara m onye nganga kparara m ijaba nganga bụ ezi na-akpa onye telọdụ gị nganga nke m nọ n'eluigwe ma m jisi ike kpewe ekpere onye kwa akapụla ya o ọchụkwu ọkụkọ nwere ada ọkụkọ nwere egwegwe nwa ọsọ ogbu onye kwa aka gị na-akpị okwu gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Chineke anaghị na nka dịo ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Chineke agwa anaghị na nka dịo gbagara m izuzo nwụọ Chineke leta aka n'ọdụ ọcha ogbu onye na-arị ihe o mere ya Jehova gwa nna gị na ngaji ndị mmadụ gbagara m izuzo nwụọ o Chineke mee jaa Jehova lee Jehova gwa nna ha na ngaji ogbu mmadụ ndụ na-agụle Chineke na-ajụ gị ihe mere gị o Chineke n'elu obi ahụchala n'obi hụ n'aka m dị ọcha o nsị na ya gị bagara Chineke ahụ n'aka na ọ dị ọcha ya Jehova ekwuola nụ Jehova gwa nna gị na obile Chineke nyochara m obi m o agị na ahụ n'ihi ahụ na ọchịchịrị agị ma na onye chụpụ ibe ya o onye ntụrụ ya tụọla m o ọfọmụgwọ onye ahụ ya jide m o onye chụgbu gị mmadụ ibe ya ọkpọrọ Chineke tụnyere ya ụfọdụ agụọ kọtụ nwa ọkụkọ nwere ada ọkụkọ nwere nụ mgbe nwọsị ahụ onye chụgbu gị mmadụ ibe ya na nkịtị Chukwu kụnyere ya ụfọdụ agụọ ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke mee jaa Jehova mee agị ma na onye chụpụ ibe ya o Chineke mee lechara m obi nwụọ agị na ahụ n'ihi ahụ n'ọchịchịrị agị ma na onye chụpụ ibe ya o onye ntụrụ ya tụọla m ọfọmụ bụ onye ahụ ya jide m onye chụgbu gị mmadụ ibe ya ọkpọrọ Chineke kụnyere ya ụfọdụ agụọ ndị na
na-aza ya onye ọbụla kpọsa na shedi ya onye chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla aka onye ọbụla n'ụmụagba kosiri mara onye kuchigharị mmadụ ibe ya okwu Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla oyibo onye biri ka ibe ya biri onye nọchiwere mmadụ ibe ya anya Chineke nyere ya ụfọdụ abụọ anyị ndị na-eti egwu onye ọbụla timekwa n'ụdị nke ya onye nọchigere mmadụ ibe ya anya Chineke nyere ya ụfọdụ abụọ kọcha ụmụ ọkụkọ nwere ada nwa ọkụkọ nwere nnu nwe nwasị ya onye ji ugwu ga mmadụ ibe ya na nkịtị Chukwu kụnyere ya ụfọdụ abụọ ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke mee ja Jehova mee agị mana onye Chukwu ndị mmadụ gbagara m izuzo nwụọ Chineke lecha aka n'ọdọcha onye na-arị ihe o mere ya Chineke agbanna gị na nke adị Chineke nyochara m obi m Chineke nyochara m obi m onye tụrụ ya jụọla m ọfọ m bụ onye ahụ ya jide m onye tụgbu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nye ya ụfọdụ abụọ ogbu mmadụ ndụ na-agụle Chineke na-ajụ gị ihe mere gị Chineke na-ezobe lechala n'obi ịhụnaka m ọcha nsị na aja gị gbagara Chineke lecha aka n'ọcha onye na-arị ihe o mere ya Jehova gbanna gị na nka gị ndị na-aza ya onye ọbụla zụmakwa ka o siri mana onye Chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ ndị ọla oyibo onye ọbụla nọrọ ka ibe ya nọrọ onye Chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ anyị ndị na-eti egwu onye ọbụla tibe egwe gosiri mara onye Chukwu ga mmadụ ibe ya kpọrọ Chineke nyere ya ụfọdụ abụọ Chineke nyere ya ụfọdụ abụọ Chineke gụnyere ụfọdụ abụọ Chineke gụnyere ụfọdụ abụọ Chineke gụnyere ụfọdụ abụọ Bishop ịhụna so doje ga ebule ụzọ nwoke ga ụdọnụ Chief mmasị na Chuyoko hapụgodi m aka ndị mụ na ụkpọrọ mmadụ igbo ozu ụdọ ji ego ọ na-akwa na-akpata ego onye ego mmadụ aka na ego shi ibia na-agbafu mmiri n'obodo so ụmụ ogbenye nwe onwe na onye onye scholarship ahụ maka na ego onye na-akpa ego na-eri ọnụ naanị ya onye mkpọrọ onye ji ego onye na-enyere ụmụ ogbenye anazi omere ọha n'ọnụ ole ndị unu kpọrọ ndị ji ego ole onye anyị kpọrọ onye ji ego onye ka ịkpọrọ aka ji akụ onye ka ịkpọrọ aka ji ụba onye mgbọdịrị anya ji ego onye na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye na-enyere obodo aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọbịa n'obodo tinyere obodo ọkụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego n'obodo tinyere obodo ọkụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego n'obodo gbafuo ọnụ mmiri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọbịa n'obodo onye rụbụ onye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka mkpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọsọ gị bụ ọwa biliọnụ gị ọ bụ onye anyị kpọrọ
na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka mgbọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ụfọdụ na-agwa bishọp okwu sọ dịghị etu ha ma na-egwu onye riri ji ya ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye aka anyị maara abụ eze ji ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye riri ji ya ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye aka mkpọrọ ọ bụ eze ji ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ya so gị kpawa bilion gị ma ịdị ya enyere ogbenye aka anya amaghị dịka onye ji ego ya so gị kpawa trilion gị ọ bụ na akpa gị ma ịdị ya enyere mmadụ aka anya amaghị dịka onye ji ego ịma ndị anyị kpọrọ ndị ji ego Chief Priest Vincent ọ bụ Ọnụ onye anyị kpọrọ onye ji ego Eze Ala 2 ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ọfụmeze Choko na Eze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Vincent Ọnụ ha ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Eze Ala na Choko na Eze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego High Chief Dr. Ogbonnekweme ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ukegbu JP ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ọgatụrụ onye ọ na-ara nwanọfụ Heklem Ọkpara ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Eze enyi nwanọfụ Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chairman Ngọkpala PCRC ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Member Senior Officers Mess Owerri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego High Chief Dr. Cletus Nkwọcha ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Lukman ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka ji mgbọrọgwụ n'ụmụ ụwa ọma ọ bụ ọbịa onye anyị kpọrọ onye ji ego Dr. Cletus Nkwọcha ọ bụ onye anyị kpọrọ onye ji Lukman ego onye aka mkpọdịrị onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Dr. Duru ọ bụ onye anyị kpọrọ Linus onye ji ego Ogwu nka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego agbọrọ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Duru na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ aka ji onye ji ego mgbọrọgwụ onye ọma akpọrọ gị onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Alexander Nwakamma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Oke Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye aka anyị kpọrọ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Alexander Nwakamma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Oke Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye aka mgbọdịrị onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego abịa n'obodo etinyere ha pọmpụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Madakolam ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Madakolam Ukegbu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka ji mgbọrọgwụ na Mbise ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dr. Benjamin Nwaomukwe ọ bụ onye anyị kpọrọ onye ji ego akpọrọ nye onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ bụ onye anyị kpọrọ na-aka onye ọrịa ji abụ ego ọ bụ onye anyị kpọrọ onye Dr. ji Benjamin ego Onwe ụwa dịrị gị na mma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Mrs. Chinwoti ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ọdụkọ na mba ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mesco Investment Limited ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mesco iwu ugwu onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Imekesi Mbudo onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Imekesi Director ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Alan Music ọ bụ onye anyị kpọrọ onye ji ego akpọrọ nye onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ụfọdụ na-agwa bishọp okwu sọ dị ihe etu ha nwa na-ekwu eji ama mmadụ n'ọnụ
onye na-akpọ nwere ka ọ na-eme eji ama mmadụ n'ọnụ Roland Nakwu Roland Nwannakwu akpọrọ m gị onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Sa Roland Nakwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego o ji enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Saben Nnakwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ben bụ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ben Nnakwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego omenanya ọha one of Umeze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego dịka na-agbara izu one of Obo ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ogbonna Ahamba ọ bụ onye anyị kpọrọ onye ji ego onye ọma na Chokoneze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Injinia Chimex Nwachukwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aka na-agbafu mmiri ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Injinia Chijioke Nwachukwu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Director Brain Auto Benz Mechanical ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị a ka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Nze Jonas Njọkụ ọ bụ onye anyị kpọrọ ọkpụ ụzọ ụwa anụ ndị a ka m kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chifu G.I. Nwogu ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọhanyere one of Amụzụmafọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ya na Lolugo Nwogu anyị ekelele o ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Ebere Ọnụzọ ọ bụ onye anyị kpọrọ ọkanga oziri one of Chokoneze ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị a ka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Chief Elder Esionkwe ọ bụ onye anyị kpọrọ onye ji Izujike one ego of Amụzụmafọ Izujike Bribo ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị a ka m kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Mr. Jude A. Ejonye ọ bụ onye anyị kpọrọ alias Ogobi Director Socapus ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ndị a ka anyị kpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji Uchenna ego Di Nwachukwu Director ọ bụ onye anyị kpọrọ Uche Nwaga ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona ga-ahapụ nwoke dị ọgọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona ga-ahapụ nwoke dị mma ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Dona Gap ọ bụ onye anyị kpọrọ Dona Gap Pharmacy Ogbe ọ bụ onye anyị kpọrọ aga n'ogbe gagoro Dona ga-ahapụ nwoke dị ọgọ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka mkpọdịrị ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Prọfesọ Alfred Nyekronye ọ bụ onye anyị Dịka one kpọrọ of onye isi ji ala ego kelela ọlọgo Nyechi ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Udie ọ bụ onye anyị Mrs. kpọrọ Rita onye ji ego Adambise ọ Bishop bụ onye anyị ekelele kpọrọ onye ji ego Awaman Dandy ọ bụ Joe onye anyị kpọrọ onye ji ego Ogburuọha ọ bụ onye anyị Bamwe kpọrọ Motos onye ji ego ndị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Honorable Barrister Ambrose Ogbaja ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Charles Nwaka mmụọ nwụ n'ala ọ bụ onye anyị kpọrọ onye ji ka ego mma iwe onye anyị kpọrọ onye ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ị na-enyere ogbenye aka ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Cypriel Njọkụ ọ bụ onye anyị kpọrọ Sikro System ọkụ emoke one of Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego Ochaku one of Amụzụ ọ bụ onye anyị kpọrọ onye ji ego ọ bụ ndị aka anyị kpọrọ ndị ji ego ọ bụ onye anyị kpọrọ onye ji ego aha oji nwanne m ọjị oji nwanne m ọjị ị makwa na nwanne dị mma ị na-egbu nwanne gị gbuo n'aka mma kwụ ya o sawa sawa sawa
gama ihe ochiri nye gị nwanne ije na Chukwu kere gama ihe ochiri nye gị nwanne ije na Chukwu kere gị enweghị ike ghara ga mụọ naanị gị ụwa
ka ndị iro si na ma bata ya bụrụ ma ndị iro si na ma bata chai ọ na-adịzi mfe ijide ha na ụmụnne na-abụse mmanụ enye m ohere ka ndị iro si na ma bata ya bụrụ ma ndị iro si na ma bata ọ na-adịzi mfe ijide ha na onye nnụtụ ka asị ya nụtalara m onye na-akụda asịrị asị ya akụdụlara chi Russia gbaga magbara onwe gị ije nke m bịara n'elu ụwa ije m ọ dịghị m ngwa ngwa ije gị ya adịla gị ngwa ngwa mụfụ okwe ga magbara onwe gị ije nke m bịara n'elu ụwa ije m ọ dịghị m ngwa ngwa Malibe gị ndị gị na-awọgbọ na-enwe n'ego chetakwa ibe gị ndị gị na-awọgbọ na-ala ala mmụọ gegụkọ malibe gị ndị bụrụ ogo ụzọ wee kpata ego chetakwa ibe gị ndị gị na-awọgbọ na-ala ala mmụọ enyi m ye nwanne mmadụ ije mụ ọ dịghị mụ ngwa ngwa Russia gbaga magbara onwe gị ije nke m bịarịrị n'elu ụwa asị nke ọ dịghị m ngwa ngwa
adịla gị ngwa ngwa Rọshia gwaga ma dịrị onwe gị ije nke m bịa dịrị n'elu ụwa asị gị ọ dịghị m ngwa ngwa Ahịsị gị nwere nwanne mmadụ ọkwụ n'ụba ndụ Chukwu nyere gị nwanne mmadụ ọwụ n'ụba ndụ Chukwu nyere gị nwanne mmadụ ọgwụ n'ịbụba ahịsị gị nwere nwanne mmadụ ọkwụ n'ụba ọmụmụ Chukwu nyere gị nwanne mmadụ ọkwụ n'ụba chai ije gị adịla gị ngwa ngwa Rọshia gbaga ma gbara onwe gị ije nke m bịa lere n'elu ụwa asị nke ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa nwanne m ọ dịghị m ngwa ngwa asị nke ọ dịghị m ngwa ngwa asenge odeye mungwa ngwa asenge odeye mungwa ngwa Rọshia kwaga makwara onwe gị la nwere kwese me ya che yobo la nwere kwese me ya ke apugeze me ya je me yo tozo obula ma ihe me o my brother nwere balese me ya abu ihe de mo
na-eche n'ọnya ya na dịrị gị na mma ihe bụ gbese m ihe ji eme ihe otu ọzọ ọ bụrụla ma ihe mmeo ma brọda o nwere ka na-esi m ihe ahụ abụrụ ihe dị mma la nwere ka na-esi mee ya chukwa na nranawo na ndụ chai ọla n'ala lo nwere egwu na-esi lọ ya anapali gị n'ọkwa o ọla n'ala lo nwekwa egwu na-esi lọ ya anachọne gị n'ọrụ o polisi o nwere otu na-esi rụ ọrụ ya na-adịrị gị na mma o polisi o nwekwa egwu na-esi rụ ọrụ anaghọdọnwụ onye polisi o nwekwara ego na-eche nrụ ọrụ ga-anụtara onwe gị njọ ihe bụ besala ọnụ je lụọ ya otu ọzọ ọ bụrụla gị njọ my brother o nwere ego na-eche mmiri ihe ahụ abụrụ ihe dị mma shiga ya gara ga toro nwego nwụọ ije nwekwa ebe a na-eshiga ya adịghịrị na mmahụ sista mchai ihe nne mmemme nwere ebe a na-esi mee ya akụmara onye nwere ya aka o nwanna mche ihe ọbụla nwere ebe a na-esi mee ya ya dịrị onye mere ya na
lọlọ ya na-adịrị anyị na mma na ndụ edamra nụta na-echezi edamra nụta na-echezi unu gwa n'ime otu nsi ebuga onye jiri mmadụ egbuo nwanne ya ndị mmadụ na-akpọ n'ime aha agagharị onye jiri egbe gbagbuo nwanne ya ndị mmadụ na-akpọ n'ime anwa agagharị tụma a ga-ata ihe ụta ndị mmadụ na-akpọ n'ime anwa agagharị ndị mmadụ ole n'otu nsi ebuga unu gwa n'ime otu nsi ebuga ndị mmadụ unu gwa n'ime otu nsi ebuga mgbe jiri je gbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya egbe jiri je gbagbuo nwanne ya my brother ọ bụghị m nyere ya oge o jiri gawa my brother adịghị ka ọ gwara a na-ebu m ebubo onye ọbụla na-eti sebelebe ebola onye mere ka o mere ọkpọwa ebelebe onye gburu ọkpọwa ebelebe ụzọ nna gwa n'ime otu nshi ebuga ndị mmadụ chifu oyokoyo gwa n'ime otu nshi ebuga ole n'otu nshi ebuga ụwa sa aka ya dị ọcha na ndị mmadụ jikwa enufu obi na-egbusiri ibe ha na-ebo ya ebubo onye ọbụla na-eti mkpu sebelebe ebole ebelebe agụrụla onwe ya
onye mere ka emere ọkpọwa ebelebe onye gburu ọkpọwa ebelebe deriva ṅụcha mmanya my brother ya were gufu n'ugwu n'isi ya buru ụgbọala tinye isi n'ụzọ jele ndị mmadụ kpọgbusi ya tụma a ga-ata ya ụta ndị mmadụ na-akpọ ndị ma ahụ agagharị ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti mkpu ebelebe egbuola onye mere ọgbawa ebelebe onye gburu ọgbawa ebelebe unu gba n'ime moto nsi ebuga ndị mmadụ onye mere ka o mere ọgbawa ebelebe onye gburu ọgbawa ebelebe unu gba n'ime moto nsi ebuga ndị mmadụ unu gba n'ime moto nsi ebuga ole n'otu nsi ebuga aka m dị ọcha ọ dịghị onye na-egbu aka m dị ọcha aka m dị ọcha aka m dị ọcha ọ dịghị onye na-egbu onye mụ na-egbu ebebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwụde ya na-egbu ebebe na-agọrọ onwe ya n'elu ụwa aka ya dị ọcha ndị mmadụ jikwa elufu na-egbuchi ibe ha ha na-ebu onye ebubo onye ọbụla na-eti sebelebe ebole Ogbuole unu agbawula m ahụ ajụ onye mgbuge ndị mmadụ gbugakwa n'onwe ha ndị anya ukwuli ọ gụrụla onwe ya Eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwode ya na-ebu eblebe na-agọrọ onwe ya n'elu nze njọ nnasị ole n'otu nche egbuga nọ ọbụzụwa nọfamụzụ unu gba n'ime otu nche egbuga jọyi gba n'ime otu nche egbuga lọlọ bishọp unu gba n'ime otu nche egbuga ndị gwa n'ime otu nche egbuga mmojiri je gbuo nwanne ya my brother ọbụghị mụnye ya egbojiri je gbagbuo nwanne ya my brother ọbụghị mụnye ya ogo jiri gama my brother adịdị ka ọ gwara m ha na-ebu ome ebubo onye ọbụla na-eti sebelebe egbuola eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa sọwode ya na-ebu eblebe na-agọrọ onwe ya n'elu ụwa aka ya dị ọcha na ndị mmadụ jikwa enufu na-egbuchi n'ibe ha ha na-ebu onye ebubo onye ọbụla na-eti sebelebe egbuola